Akwụkwọ nke Luk, isi nke 10. Mgbe ihe ndị a gasịrị, Onyenwe anyị họpụtara ndị ọzọ 7, wee zipụ ha abụọ abụọ n'ihu ya gaa n'obodo na ebe ọbụla ya onwe ya na-abịa, wee sị ha: owuwe ihe ubi dị ukwuu, mana ndị ọrụ dị ole na ole. Ya mere, rịọnụ onye nwe owuwe ihe ubi ahụ, gaanụ, lee, m na-ezipụ unu. Ebula akpa maọbụ igbe ozu maọbụ akpụkpọ ụkwụ. Unu ekelekwala onye ọbụla n'ụzọ. Ụlọ ọbụla unu banyere, sịnụ udo dịrị ụlọ a. Ọ bụrụ na udo mbụ ahụ dị, udo unu ga-adịkwasị ya. Ọ bụrụ na ọ nọ ebe ahụ, udo ga-abịakwasị unu. A ga-enyekwa unu n'ụlọ ahụ, n'ihi na onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. Unu agaala site n'ụlọ ruo n'ụlọ. Ma n'obodo ọbụla unu banyere, ọ bụrụ na ha anabata unu, unu ga-eri ihe a ga-enye unu. Gwọọkwa ndị ọrịa nọ n'ebe ahụ, na-asị ha, Alaeze Chineke abịala unu. Ma n'obodo ọbụla unu banyere, ọ bụrụ na ha anabataghị unu, pụọ n'okporo ámá nke ya sị, uzuzu ahụ nke dara n'obodo unu, anyị ga-ehichapụ ya megide unu. Mana maranụ na Alaeze Chineke abịala n'ebe unu nọ. N'ihi na ana m asị unu na n'ụbọchị ahụ, ọ ga-adịrị Sọdọm mfe karịa obodo ahụ. Ahụhụ ga-adịrị gị Korazin, ahụhụ ga-adịrị gị Betsaida, n'ihi na e mere ọrụ ebube ndị a nye Taya na Saịdọn, nke e mere unu. Ha gara echegharị kemgbe ogologo oge gara aga, na-anọdụ ala na-akwa na ntụ. Ya mere, ọ ga-adịrị Taya na Saịdọn mfe n'ikpe karịa unu. Ma gị onwe gị, Kapanọm, onye buliri elu n'eluigwe, a ga-atụba gị n'ime hel. Onye na-anụ olu gị na-anụ olu m. Onye na-eleda gị anya na-eleda m anya. Onye na-eledakwa m anya na-eledakwa onye zitere m anya. 7 ahụ wee tụgharịa n'ọnụ na-asị, Onyenwe anyị, emeriri ala site n'aha gị. O wee sị ha, ahụrụ m Setan dịka amụma ka ọ na-ada site n'elu. Lee, m na-enye unu ike ịnagide agwọ na akpị na imeri ike niile nke onye iro. Ọ dịghịkwa ihe ga-emerụ unu ahụ. N'ime nke a, ekwela na mmụọ ndị ahụ nọ n'okpuru unu, kama kwere na n'otu oge ahụ, Yeshua pụtara ọzọ n'ime mmụọ wee sị, ana m ekweta gị Nna, onye nwe eluigwe na ụwa, na izobewo ihe ndị a na amamihe ndị a, ma kpughee ha ndị maara ihe na ụmụ ọhụrụ. Ya mere, Nna, n'ihi na ọ masịrị gị, Nna m, enyewo m ihe niile. Ọ dịghịkwa onye maara onye Ọkpara ahụ bụ ma ewezuga Nna, na onye Nna ahụ bụ, ka Ọkpara ahụ kwuru na onye Ọkpara ahụ chọrọ ịnapụta ya. Mgbe ahụ ọ tụgharịrị lee ndị na-eso ụzọ ya wee sị na nzuzo, ngọzi na-adịrị anya ndị na-ahụ ihe unu na-ahụ. N'ihi na ana m asị unu na ọtụtụ ndị amụma na ndị eze chọrọ ịhụ ihe unu na-ahụ, ha ahụbeghịkwa ha. Ịnụkwa ihe unu na-anụ, ha anụbeghịkwa ha. Mgbe ahụ otu onye ọkaiwu kwụsịrị ma nwaa ya ọnwụnwa sị, Onyenwe anyị, gịnị mere ka m ga-eme iji keta ndụ ebighị ebi? O wee sị ya, gịnị ka e dere n'iwu? Kedu ka i si agụ? Ọ zara sị, ị ga-ahụ Onyenwe anyị Chineke gị n'anya site n'obi gị dum, site na mkpụrụ obi gị dum, site n'ike gị dum na n'echiche gị niile, sitekwa n'onye agbata obi gị dịka onwe gị. Mgbe ahụ ọ sịrị ya, ị zara nke ọma.
nke a, mee nke a, ị ga-anwụkwa. Ma ọ chọrọ igosi onwe ya na ọ dị mma. Ọ jụrụ Yeshua sị, onye bụ onye agbata obi m? Yeshua zara, Jeriko wee daa n'etiti ha. Otu nwoke si Jerusalem gbadata na-apụnara ya uwe ya, merụọ ya ahụ, wee pụọ, hapụ ya ọkwara ọnwụ. Ugbu a na Kamelto, otu onye nchụaja gbadara n'ụzọ ahụ. Mgbe ọ hụrụ ya, ọ gafere n'akụkụ nke ọzọ. Otu onye Livaị bịaru nso ebe ahụ, wee bịakwute ya wee gafee n'akụkụ nke ọzọ. Mgbe ahụ otu onye Sameria ka ọ na-eje ije bịakwutere ya wee hụ ya. O nwere ọmịiko n'ebe ọ nọ, wee bịakwute ya, kechie ọnya ya, nye ya mmanụ na mmanya vaịn, wee tinye ya n'elu anụ ụlọ ya, wee kpọbata ya n'ime otu ọnụ ụlọ mkpọrọ ebe ọ gwọrọ ya. Mgbe ọ lara n'ụtụtụ echi ya, o were mkpụrụ ego abụọ wee nye onye na-elekọta ụlọ ndị ọbịa ahụ sị, lekọta ya. Ọ bụrụ na o mefuru ihe karịrị, mgbe m lọtara, ọ ga-akwụghachi gị ụgwọ ọrụ. Onye n'ime mmadụ atọ a ka ị chere na ọ dị nso n'onye dara n'etiti ndị ọka mmụta okpukpe? Ọ zara sị, onye ahụ nke mere ya ebere. Yeshua wee sị ya, gaa mee otu ihe ahụ. Ka ha na-aga, ọ banyere n'otu obodo. Otu nwanyị aha ya bụ Mata wee nabata ya n'ụlọ ya. O nwere nwanne nwanyị aha ya bụ Meri, onye nọdụkwara n'ụkwụ Yeshua ma gee ntị n'okwu ya. Ma Mata, onye nwere ọtụtụ ihe, bịakwutere ya wee sị, Onyenwe anyị, ị naghị echegbu onwe gị na nwanne m nwanyị hapụrụ m ka m jee ozi naanị m. Ya mere, rịọ ya ka o nyere m aka. Yeshua zara ya sị, Mata, Mata, ị na-echegbu onwe gị maka ọtụtụ ihe, mana otu ihe dị mkpa. Meri ahọrọla oke dị mma, nke a na-agaghị anapụ ya.